Dalono. My subscribers, thank you and welcome. I'm happy. January this year, I came to YouTube to teach about Ordinana. This is September, the 9th month. And at 9th month, pregnancy will birth forth. 9th month, fertility. This is why I want to pray. Igo Ọfọ. I'm happy those who are following me, those who are coming back to watch my videos, who are trying to learn one or two things from my videos, who are trying to understand the ways of our ancestors, even if you don't want to practice it, but you are trying to understand it and make sense of it. Makono kanji webia nihu odala omomo Igo Ọfọ belu na ekpele ka ogazielu no gazikwala mu na onwe m, so that I will be here and you will be here by this time next year, learning, watching, enjoying from all the things I've mapped out from the channel. I'm also happy that I'm getting to 1,000 subscribers. It's something big for me. I'm happy about it. I came into YouTube, I don't know anybody, nobody mentioned me, nobody helped me out. But gradually, for you to keep coming back means that there is something that you are learning from the channel. So I'm very grateful. So when I'm that I will pray for you people. Nzu ihu na banzu ada abunyi na nzu bi forma isi na iye enwe forma na eke n'oye na afọ yana na nkwọ ise isi na igbo n'ihu na iye egbute mma, igbo na azụ iye egbute mma ọchọ ọkọnwa ọsọ ọchọ ọkọnwa ada ọkọnwe nwe ọsọ isi na ndị na-achụ anyị na ha ji ife anyị na ha ya ada anyị wee nweta ha ndị na-achụ anyị na ya ejiri ife anyị na ha chụọ na ya enweta anyị n'onye ka anyị na-ekwu na nke ọ na ya ada eme na ya ada aga n'iru na ya akaligokwa na egbe mbulu otu a nkwulie ka ọ ya adoo isi nekwa na nzu ọdara na nzu ma nwoke nzu ma nwaanyị nzu my viewers ndị niile na-enenu ma afa nzu ka ha chapụ dụka nzu a otu a nkwulie ka ọ ya adoo isi na ọjị ka nji na ife nji ọjị ugo na ọjị ugo adịghị echu echu isi na fa ya echu na ha ya echu na eke na ha ya echu n'oyi na ha ya echu na afọ na ha ya echu na nkwọ ha jewe na ha ya analụ ha nawa na ha ya analụ ọchọ nke ọ ya eme ha ya eme onwe onye si na ha ya adụ ya ha duwo onye ọhụ, onye si na ha ya nọ ha nọwuo onye ọhụ n'ọkwa n'ihu ka ha ya ada aga. Nsị na ọjị ugo na-adị iche na ha ya adị iche ebe ọ na ha nọ, na ha ya adị iche na eke, na ha ya adị iche na oyi, na ha ya adị iche na afọ, na ha ya adị iche na nkwọ kawa ya ama ha jijiji ya ama ha na ha ya adị ejelu mba na analụ mba na otu anyị kwurie ka ọ ya adụ. Nsị wee na-asị na ha ya adụ ka ọjị ugo, na ha ya adị ka ọjị ugo, na ha ya adị achawapụ otu anyị kwurie otu anyị gụlie ka ọ ya adụ. N'oso nsị na ha ya eso na eke, na ha ya eso n'oye, na ha ya eso n'afọ, na ha ya eso na nkwọ. Nsị na ha ya eso na eke, na ha ya eso n'afọ, na ha ya eso na nkwọ otu anyị kwuru otu aka ọ ya adoo. Ya esogoro gị ọfọ nsị na-edo ka anyị ji n'aka wee sị na ọ ya edolufa, na ọ ya edolufa ọwụrụ nwoke ọ ya edolufa na eke, ọwụrụ nwaanyị ọ ya edolu ha na eke. Nsị na ọwụrụ nwoke na ọ ya edolu ha n'oye, dolu nwaanyị n'oye, dolu nwoke na eke, nwaanyị na-enene nwoke ọ na-enene dolufa na afọ, dolufa na nkwọ. Nsị na mmiri dị efe a, mmiri oje mgbe enwe ilo wee sị na ha ya adụ ka mmiri enwere ilo na fa ya enwe ilo. Ejiri ogige agbachi mmiri fa ya adụ ka mmiri na onwe ya agbachini ha, amoosu ojii, amoosu ọcha, amoosu nwoke, amoosu nwaanyị aya agbachini ha, na ha ya ebu, na ha ya adị ebu. Nsị na nke otu ihe ha n'aka na ọ ya agazili ha nọ mmiri wu ndụ. Nsị na ha ya enwe ndụ otu anyị kwulie ka ọ ya adụ. Nkwụ ọkụ ka eji ekwu ife siri ike. Nkwụ ọkụ ka eji adọ a n'aka na ntị. Wee sị ya na mba ụwa ebe ọ na onye si wee na-enene, wherever you are watching me from, nkwụ ọkụ a ka eji wee daa n'aka na ntị
jekwa nkwụ ọkụ wee na-enwe aṅụrị nsị na aṅụrị ya akọfa ada aṅụ nkwụ ọkụ ebe a na-ebe akwa na ebe a na-enwe aṅụrị nsị na onye adị enwe aṅụrị na-eke na-enwe n'oye na-enwe n'afọ na-enwe na nkwọ na ihe ada agbago. Like I said in one of my videos, I want new global ambassadors, new ordinary ambassadors. And I'm praying na Igo Ọfọ we say only new global ambassadors of Ordinana. You are on a big company, na bank, wherever you are, Italy, France, Netherlands, Kenya, Mozambique, Nigeria, Lagos. Everyone is from Port Harcourt, from Enugu, from Nnewi. You name ya de emesi fi na eme na emesi ike bulu onye Ordinana. Ona agaziligo kwuru na onye ona ye Ordinana ya no na mmiri we na eme ya na ebe no we na aga n'ihu and you break new grounds. You will be an industrialist. You will be an inventor. That's what I'm looking for. I want Ordinana inventors. I want to see Ordinana who are into technology, who are into tech, who are into arts. That's what we are looking for. I will pull no to I don't know to I don't know for no here. Yeah. Yes, Nicolomo. Yes, Okulome. Yes, Umo Colobia. Oh, mem now. Yes, Umo Colobia. Yes, Okulome. Malezi yoku. Dalolo.